Kabia, Nukuchi Shukwa and FM, the king and Deged and the Mondina Jelayosi and Daniel Jelosi. The Panalanzo, I have Tapanos or more money people know I couldn't. Popamuno, the school down alone, not can ever increase from a kind of local one ta. I send out panic and then neck and then like man, I can now go neck and over the there. I can't jump soon, but when I call I need and Kaya Mopotata. Sinija Gabija, well, Ijaga Bija Midi, Ndo azụ ma mmiri akọ na azụ anwụ na si na ga adị echi na echi ada agwụ na agwụ na ga adị nke osimiri osimiri ada ata si na ga acha ka akwụ mana ga adakwa nke akwụ onye ọbụla fụla anyị loti egbu ya gbukwa ya onye ọbụla si na ije anyị jere na eme ya ihe ọbụla ya ije na nke ya da ngwụla onye ọbụla na-egbula ya ogwu ọnụnụ ọnwụ ọ ga-adakpu ezinụlọ ya na-akpuo ebe ọbụla anyị tiri aka anyị ga-ejeta ihe ọma ebe ọbụla anyị tiri ụkwụ anyị ga-ejeta ihe ọma ebe anyị fụkwara na anyị ga-afụta ihe ọma ọchị anyị ga-adị ndị na-emela ihe mma ma gwa akwụkwọ na ihe na-eme na-adịrị mma sị na ọ ga-adịrị gị mma ọkwa mmụọ na-agụ arụ ka anyị na-akpọ ya nnekwu mmụọ nsị ekwụkwara ka ngwụsị arụ afụ anyị mana anyị ga-afụ ngwụsị dị arụ sị na anyị ga-adị ogologo ndụ